Obi Igbo Igbo ndị ọma njem ọ na-ebu mbata n'ụbọchị nke taata maka na vidiyo anụ nwere n'afọ ebe anụ nwa na o nwere nchọrọ ikwu maka ya. Efu foto anụ nwere n'afọ kịta ihe a foto na-enyere ndị ụka. O nwere vidiyo ya mme bifo mgbe ọ na-enye Okongwu Dibia nsogbu ma mgbe ọ na-atakụla Okongwu Dibia. Unu afụkwa foto nke a ya kwa vidiyo ya mmele mgbe ọ accept challenge ihe dị ọkụkọ challenge Okongwu Dibia. Mgbe ahụ mgbe na-ajụzi kezi gị na Okongwu Dibia afụgo kịta dị ọkụkọ challenge how far emezikwala ya. Ụmụ ihe m kwuru na vidiyo m ka gasị m na ihe anụnwa ndị a na-eme dị nnọọ ka mathematics. Onye asị ebe a onye asị ebe a ha nche will arrive at the same point being ofu ọgwụ a ka ha na-agwọ ofu dibịa ka ha na-eme. Maka na ihe m ji eme vidiyo ahụ abụghị maka na m na-ekwu okwu dị aṅa mana nọọ ka m dọọ Igbo aka na ntị. Ihe na-achọ n'uko enu dọkwara n'uko ana na ihe niile anụnwa niile a sị na igwe niile si n'ụzọ ihe niile na-enwe na-eme ma na ngagharị niile a na-agagharị ọsọsọ Chukwu nke bi n'igwe ogodo ya na-akpụ n'ala bụ onye ike dị na ya. Unu aghọtago? Maka ever since mme vidiyo last time wee na-ekwu na onye a na-enyere ndị ụka na-asọpọtụ Okongwu Dibia na-asị na Okongwu Dibia na-eme na mgbe ama na something is wrong. Kịta ha na-abịa emitigo onye ọbụla achọghị Okongwu Dibia ka Okongwu Dibia bịa market ele ha business ha. Ha ga Okongwu Dibia one of Igbo traditional blogger enwere enwe. Ndị mmadụ ga-ege m ntị na-ekene na vidiyo ka unu fụ ghọta ihe m na-ekwu na ya biko. A sị na ọ ya agazili onye ọbụla ọ ga-adịru nwoke mma dịlụ nwaanyị mma. Onye nọ na nke kịta bụ onye a na-akpọ ana enyele ndị ụka. Onye Anambra steeti mana ọ nọ Lagos eme dibịa nke ya. Ị na-ege ntị? So ife ọ na-eme eshie na nne wee sị ka m bịafịa. Ị na-ege ntị? Unu nwere ike icheta damanụ mee pidgin si na pox pụta. Ị na-ege ntị? Edemanụ na-akọ nwa ndị mmiri osi n'isi mmadụ daa. Onye nọ na nke kịta ife a na-akpụ ya bụ eze dibịa na-enyere ndị ụka. Nwoke nna agwa kịta enweghị alụsị ọ nwere mmụọ onwe sọsọ ife obi ezi ito bụ ịkpa mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọ na-eleri ọ na-agarị ya and ọgba alụghị afa ọ A1. So na nke ka anyị nọ na nke a ị ga-agwa nwoke lụba ọrụ lụsịa to the extent dị n'ebe obi bụ na Aja one of the biggest state na Lagos na Aja. Anyị na-anya na Aja aka m nọ kịta n'opposite Barakuda Beach ka m nọ kịta na Aja. Ị na-ege ntị na bie kịta ka anyị na-eje ọfisi ebe ọ na-anọ eme dibịa bie dị iche ọfisi dị iche. So na ọfisi ka anyị na-aga kịta anyị gasịa we can still go to his house na steeti ka obi kwa. So ka anyị na-aga ike ị na-enene this video gbaa mbọ fụ niile shie ya ka ọ dash wee nwekwa ike mmalụ onye anyị na-ekwu. Anụnwa bụ ọfisi ebe ọ ga-anọ alụ ndị mmadụ ọrụ. Na niile efu bụ nyanwa nyalụ everything n'esteti. Ịma na ọda dibịa na-eje anyị interview okwu agwụfa dị iche na nke onye a. Ịghọta onye a na-eme nke ya pattern in a foreign way mana omenala afụkwa. Ịma na culture dị n'iche n'iche. Ị na-ege ntị? Ife anyị na-aba kịta anyị nwere ike ịnanya ị nwere ike iche nọ room ọ palọ ọ bụla ife anyị na-aba kịta bụ okwu mmụọ like okwu agwụ ya okwu mmụọ ebe ọ na-alụ alụlụ ndị mmadụ ọrụ agbamụ afa ife niile dị iche iche bata n'anya ebe a gosiba dị steeti ife ya ife a bụ ọgwụ agwụgasị ya agwọ ife anụnwa bụ ọgwụ ife a niile bụ ọgwụ. Ndị agbosa na this bucket bụsịkwa ọgwụ nke a ọgwụ all this thing bụ ọgwụ n'ezi onye anyị na-ekwu maka ya ebe anụ anyị enyere ndị ụka. Good afternoon sir. Odogwu ịmana since nji wee gbagharịba afụnube m onye ji this fine place ebe n'okwu ọgwụ ebe a ka ọ na-alalụ ebe a bụ okwu agwụ ya ife adịghị n'efu bụ okwu agwụ ebe ọ na-anọ eneta ndị mmadụ. Ị na-ege ntị? Ya so anwere m aṅụrị na mbata anyị nabata m
again talk ezigbo talk waka Omoye is a very good friend of mine. O mebugo pastor, make kata pastor, kasha apiagidie, pianati ya n'ọrụ mmụọ. Ị na-ege ntị. So sa na-enyere ndị ụka. So mma like ka ịkọwalụ my fans onye bụ ka fa malụ ọfụma. Ị na-ege ntị maka asị na odogwu megide ife wee gbalị ya na n'estate ebe a na-ele ana ngala ọnụ na Lagos. Ebe ndị bilonia na-ebi na bilonia resident ọbụla obere ife. Bilukwuo na bilonia resident bụrụ landlord. Ị na-ege ntị ọbụla obere ife. So m ebido ka ịgwa anyị ezigbo afa ya ebe isi. Afa mbụ Emeka. Afa mbụ Emeka Okonkwo. Emeka Okonkwo. Okay, onye ebe. Abụ onye Nnewi South Ugbo. Okay. So nọrọkwa na Lagos aja. Wee na-arụ ọrụ. Mana kedu ụdị ọrụ ịlụ okpogote Lagos aja wee nọ n'ebe alụ ọrụ? Ka si bịa aja bụ na Abuja ka nọ bụ eme pastor. Okay, ị na-eme ụka. Yes. Mana ụdị ọkpụkpọ okobo mgbọrọgwụ na mkpa akwụkwọ mainly. Okay. So kwe ma combine. So o nwere onye oge nna Abuja somebody made me invite. Anọbụ na Kubwa. Okay. Na-eme ekpere na Suleja. Okay. So mmadụ made me invite. Mbịacha ebe a bịarụchala ọrụ. Like is here this environment. Okay. Etu a ka nsi wee bịazie bisi aja. Sizie no I like me bikodebe ndị bish. Okay. So ya bịa mere m attract nji bịa. Because nwa nọ ebe a nọ sị na onye ọbụla nọ na beach alụ ọrụ mmiri alụ ọrụ ọgwụ ya na-alụ ọrụ onye a abụọzi Anebe aba na mmiri ịhafụ ị na-egwukwa na ịrụ n'ebe a. Because normally mmiri na-emebi ọgwụ. Yes, wee bụrụzie beach. Wee bụrụzie beach. Ịnọlụkwa na ya ma lụba ọrụ lụsị adata ọrụ amale ọbụla obere ife. So for how many years na ka imegbo dibịa ka ịba ọrụ mmụọ nke afọ ị na-eme presently? Ihe abụkwa ihe njiri bi bụ na-eme mmehie mfu ego na hapụ m jesu mmewekwa biznes. Okay, ime ya ego hapụkwa biznes maka atọ me. So mmewekwa biznes ya hakwa ego ahụ agwụkwa awụgharịbakwa nke ihe na-eme ma asịkwa n'ọrụ ya ichiyakwa. So o mego ugboro na-eme decide zie nnọọ. So food ebe 2 years ago ka nsịsị ha na-emezi ihe ọbụla akpọrọ biznes. Akọrọ na viral na mmadụ emeji ejego many countries abụọ 1 abụọ 2 abụọ 3 abụọ 10. So for businesses abụọ 10 enwe mmadụ Nigerian passport. Enwe Nigerian passport nwee Liberian passport. Liberian passport. Wow. So mana ọrụ ya na-alụ bifo ibidoro ya ịlụ abụ maka ka m bata ebe a anụ m n'anya ka m fụsịa ife dị ka alụsị gasị nkwu dị iche iche afụlọ m ibefe bụ na beautiful place rent furnish ojuo ọgwụ ya. Ọrụ esef gbara agbakwu ngharị. Ọ gbakwuru ngharị. Ọ ebe a ka m ji wee maa na Chukwudị eziokwu. Ebe a ka m ji wee maa na Chukwudị. Maka na mbido ha na-bute anything nkịta debe ka m na-egburu ọba nrụ ọrụ ya agụbakwa m. No, nwere anything ị na-egbusa alụ. Onweghị. Ma ikebie n'otu a kesị. Onweghị na-eke nọ mkpakọta anya na ihe anụ ihe Chineke kere ka ọ bụ nke m etinye isi anụmanụ nti ya nụ ya n'ọkụ. Nnosi ọrụ unyi. Ọ dịka unyi ghọta gị. Ịma etu ọgwụ a nọrọ anụ si adị. Agbazie m ya na mkpa etu a. Werezie selotepụ nwa ya dee ihe ọ na-arụ nkesi mgbe ọ na mbiri ya aka nne na ihe ndị ha nne na ihe aha ngụrụ amana m ihe ọ na-arụ. Etu a ka ọgwụ ndị ọrụ. Nke a bụ gịnị? Nke a bụ awere udu akọ mmiri. Dazi etu ọ dị na sea never dry ka a na-akpa ma awọ gasị dị si n'ime. Sea never dry ịgbarịpụta ha n'ọra gbara ya one shot nwụọ. Onweghị mere ka ụbọchị a gafee na ọhịa abata. Ego ya abatalịla. Ọ ya abata. Ihe na-anya ịmakwa ihe dị n'ime ya ka nji ya achọghị iwetebe aka m. So ego ya abatarịrị. Ime ebe a niile bụ ọgwụ ma elu friji. Ọgwụ ịbata ebe iche ede ebe mmadụ bi ya gbado okwu ọgwụ ya ọgwụ mmadụ. Maka Chukwu. Onye na-amala aka nkụ. Ana m arụwa na ncha. Nke a bụ ncha awele. Ncha kasị ahụ ebe ahụ. Wow.
So ndị a personal na-use o. Nke gị nwa na-use Personal. ife niile. Ihe niile ọ bụla efere personal. So onye kwụ ụgwọ nrụọ ọla nke. Okwute agasị. Okwute ka a na-akpọ crystal stone. Crystal stone. Yes. Adị ka mma okwute. Etu anyị na kịta nke back to sender. This one. Ama m this okwute. Yes. So kedu ọrụ ị na-alụkarịsị ibezi imi eji wee nwale eji tuo gị a na-enyere ndị ụka. Ọ bụrụ ma ịdọta ego ana m adọgbu ego. Na mmadụ si na enwe ihe meta ka ịba uru. Ịgbara ịdazi ịkwụrụ gị onye ya enweghị nne na nna. Dazi ịkwụghị onye enweghị mmadụ. Onye a na-emegbu ana m ala ka ịgba ụdị ọgụ ahụ. Because ịma na onwe ụfọdụ ndị dibịa ọya abụ mbata na nke fafa na-eke ekike malụgote kasị afụ nzu and all the same mana edi plain the same way even ebe na-anọgodo alụkwu ọrụ dibịa enwegodo just All dependere ụdị angel iji arụ ọrụ. You understand? yes O nwere angel na-ala ka ị na-ebe detino. yes bịa nso ka fana na ife ọ na-ekwu. O nwere angel na-ala ka ị na-ebe detino. Yes. Ọ bụ ndị na-eme ndị omenala ife mgbe ụfọdụ nwere ndị na-asị ka eje chụọ aja ebe dosbin dị. Okay. Yes. Ife na nwere mmụọ na-anọ na dosbin ebe ruru unyi. Mana mụ na ha dị emekọ. Ihe na like ebe dị neat. That is where the angel of God dwell. Angel of God. Che ị na-emedu dibịa na-eme ụka. Ịma na ihe niile na-ebu ofu ihe. Omenala ụka ịkpụ isi na anụ ihe niile abụ ụzọ human being si atọ ka ha nweta Chineke. Ya. Nke bụ eziokwu. And ụbọchị ọ ya bịakwa ọ ya ekpe gị ikpe according to your religion. Ife ị na-eme. Yes. So nke a na-eme kịta ọ ya abịa ọ ya ekpekwa mgbe etu a ka ọ dị dibe. Maka na ịbịa na iwu omenala onwe mgbe o ji sị gị debere mmadụ enyi ure. Mba. Onwe mgbe o ji sị gị gbuo mmadụ. Yes. Onwe mgbe o ji sị gị gwọọ ajọ ọgwụ. Yes. Onwe mgbe o ji sị gị were paasị mmadụ gwọọ ọgwụ. Mba. So ọ ya jikwa wee sị gị bikọsụ na ntọala ha nwere iwu. Ntọala ha ka o ji iwu ya ntọala ha ka o jikwa kpe gị ka ọ bịakwa n'ụka. Ọ sịkwa gị ọkwa iwe dị n'akwụkwọ nsọ. Onye ka ejikpe gị ikpe. So you cannot escape the judgment of God. Be you native doctor or pastor. Yes, yes. Mgbe okwu ị na-ekwu make sense ọ baa n'ife. Ọ ya ka eji wee sị dash anọ George. Adịa ma George nke ị na-emekwa aka gị ọtọ. Kwụba aka gị ọtọ nwanne m. Emejọ na nwa mmụọ emejọ na nwa mmadụ. Eji na-emegide mmadụ na-enwe aka na-enwe ya. Yes. So maka ụmụ. Ya. Ya ị na-alụ oke ite. Mụ aha alụ oke ite ha na-arụ ogwu GP tank. Kekwa nke bụ GP tank. Oke ite bụ ike emechaa enwe ete na-ete ya emechaa ọgwapuo. Mana GP tank ịma mmiri a na-agba ya na-ebu ibu. Yes. Ihe gbasara oke ite akaba adịghị ya. Ka dị ya. Na-agbagodo tọọchị ebe a. Ka dị ya. Ihe anyị na-ere anya kịta bụ awela aha ndị dibịa na-akpọ udu akọ mmiri. Udu akọ mmiri. A na-eji egburu ọbara. Mana nke a naghị egburu ọbara maka na ama agwọ ọgwụrụ a na-enye ọbara. This one na-ada aṅụ ọbara otu ọ dị na. Ọsọ mmiri ka ị ya agba ya and ego ahịa akọnata gị and mmiri ahụ ya dị na dry mana ya dị na-atụpụ n'anya. Ife a na-agwa ụnụ abụọ ndị ọzọ ma ịjụba gị ife iji dibịa mepụta na sọsọ bụ the only dibịa mfugo obirugo na billionaire resident. Na-akwụ ụgwọ ụlọ bụrụ landlord ọ bụrụ na ị na-akwụ ụgwọ ụlọ bụrụ landlord. Bivi imegide ife nwee flat na this estate. Ị ya amụ ife idebe ya bụrụzi ya nke ịbụzi landlord on top. Mgbe ọbụla obere ife. Onye anyị ka nọ na nke bụ onye a na-akpọ ana-enyere ndị ụka. Anaghị efu onye. Ana-enyere ndị ụka anaghị efu onye n'ime onye nwe anyị according to him. Ị na-ege ntị na Lagos ka obi na aja side aja opposite Barracuda Beach. Yes. Ya ọkwa ị na-agba afa ị na-agbakwa afa na. Ana m agba afọ ofuma. Ọ nwere ụdị afa ya na-agba ana m onwe ụdị afa ya na-agba. Ka onye a ife na-eme ya tem. Na-efolo m this page maka ọzọ mma abịa live video ọ ga-agba alụ mmadụ 4 afa free. Then after mmadụ 4 others ozi ya private ọkpọ ya ebe ọ bụ ya ife agwụ ya na-eri. Agbalụ mmadụ afa. Biko kpọọrụ fa nọmba ifo ndị dị interested. Nọmba ahụ 07013786310. 07013786310.
10. Yes. Nke a bụ ọkwa nke ọ bụ ọkwa Facebook. Amalụbeghị like that na Facebook ma na omega achieve ife onye nọ na Facebook na-emebe achieve. Ọ bụla obere ife. But let me take it from here. So nke a bụ gịnị? Ka e dị na kettle a. Nke a bụ gin. Gin. Okay. Gin. So ọrụ ya bụ nche elu like this. Mmeji ya aka. O nwere liquid na-adị n'ime. Okay. So mgbe ya like nche ya bụ inye mmadụ mmiri eji asọ ọjụ. Okay. So nwa agba ya. Gbere ya n'ime. Yes. Owo were weti ya na mmiri wutie. Ahịhịa ndị ama gasịrị anwa. Yeah. Ka ebe na-anọdụ because ese na anọ ọgwụ anọ n'ilo ka ị na-akpata nkụkọ. Eji gas anụ ya na ebe a na. Gas ka iji anụ ka ifugo n'ebe a. Fụsị ya ụdị. Hey, ụlọ obere ife. Ọgwụ na obere oge dibịa abazi ya digital. And ebe a dịkwa ka ebe a na-esi nri. Ya ife a niile tọ ebe a bụ ọgwụ. Fe niile iji anụ ọgwụ. Ọ na akwụkwọ. Hey! Ana anọkọta sie ndị mmadụ na-eri ebe a. Eji m n'aka ọ na-eche anya vidio asị m biko nụ nke onye na-eme ya na-emesi ike maka na ekwu m n'afọ anụ nwaanyị nọ na ya na ogodo ilu nwoke obolili bịa iji na chinelo ile ọma ka o ji aga n'ogo ahụ werekwa n'eziokwu were na-achụ na-ewekwa n'ile ọma ahụ iji weba na efele mba ụwa ebe ọ bụla na-enenenụ m asị m biko nyere anyị aka gbasa ozi a nyere anyị aka gbaa ya notification ka ị na-enweta notification mgbe ọbụla IT video ọfụ nke kasị nke share this video, drop your comment, like this post and ka enwee mgbọsị ọzọ.